Ekene m nwoke, kene nwaanyị, kene ndị ọma na-ege m ntị. Ọ m ka a na-akpọ Igbo Culture. Nwoke onye Igbo, omenala Igbo na-amasị na adị n'arụ. Ọ ga m ikwu gbasara Akwa Ọkụkọ Tiwara Akị, address ndị ọba nwoke ọbara tụle. Ọ dịrị izi maka ọ dịkwa izi anyị emenwu ya. Anyị bịa ikwuru maka ya na-ekene ihe gbasara asọmpi neme nne ihe ọma enyere n'ụbọchị nke taa. Ekene m nke ya na-eme ya gazie. From the Prime Empire Entertainment. Prime Empire Entertainment, in conjunction with the Performing Musicians Association of Nigeria, present to you an award of excellence. So, sir, you can a speech from you. Biko, pụọ n'iru mma, pụọ n'iru TV. Ntị ya dịkwa anyị ọsọ na jikọta bọọlụ. Ekene m unu. Ee, biko, kịta ka anyị bịa n'ife anyị ji maka ivie wee gbakọba. Ee, maka mmadụ bụ na afịa azụ, mmadụ bụ na afịa azụrọ. Ụnụ bụrụ oge ego na-abụ na-ekwu okwu ọsọ na 4 days ka ọ nọ ka ọ wee vụ ahụ mgbolo 9 ka ọ bịa a na-ekwusikwa ka mmadụ. Ee, ogologo okwu adịrọ maka ndị ga-eti egwu erika. Ahụ abụrọkwa onye anyị ga-akpọ ọtaba ahụba ka ọ hụrụ ka wee na-akọ ogologo akọ. Ee, na ife nji n'aka ba ọ bụ obere ife ka ọ bụ, mana ọ obi eji eweta ya ka ị ga-anabata ugwu nkwanyelụ nkwanyelụ ọnụowugo na-abụ na-aba ndị egwu ka o ji wee sị na a ga-akwanyere ya ugbu a n'ife niile ị na-emelụ ndị egwu, nke ị megoro eme na nke ị ga-eme eme, maka anyị ma na nke dị n'iru ka ee ee maka ekene mmadụ na nke o mere ma o mee gịnị ọkwa ọzọ. So n'aba ndị egwu ka ọnụowugo na-abụ ji wee sị ka anyị sị daalụ, ọkwụ daalụ, ekele ka ị na-ekele ya na anyị na-ahụ ebe ị na-eme, ị na-emelụ ndị egwu agwa olóògùn tinye n'aka ka ọ wee. Biko, kedu ndị foto? Ntị adịkwa. Oyolima, oyolima eji ọzọ. Ọ dabara. Bekee, bekee. Ibu emenike. Igede. Ice. Please, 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 replace this DJ for me, please. Replace the boy for me, biko. Na ọ bụ Chukwu ese ka ọ bịa kpara ebe anyị nyere ya. Ọ sị m bịaje ka ya meelụ m ife o kwesịrị imelụ m. Ma ọ na ya chọrọ ime announcement. So unu fụ ka m na-esiga kịta, mụ na afụ ka o esiga. So anyị na-aga n'iru. MC Zanzino, ndị agbọrọ gị na ọlụ ụwa dịkwa n'azụ. Ịma na ijele ka ewu ọ dịzie ka mmanwụ ndị ọzọ mere iwe na MC executive nọkwa n'ọlụ ọmụma abụrụ ya. Ọ ga na-aṅụ sọ nkwụ ma abụ ọnụ ka ka ụtụ. Ogbuewi a gote ọgụ nwanne market nọ n'ọlụ ọmama abụrụ ogbuewi. Ha Tukọ the Bones sokwanye n'ọlụ ọmama abụrụ ya. Ike ahụ okwu ya ndị hype man ma ike gwụrụ bịa nene nsonu unu gagodu ṅụba ala.